obodo Chukwu gozila gozi ebe anyị na-abụta ike obodo ọma ebulu m ịgba ijele na maazị onye nwe egwu akatili nkwa ka eje n'obodo Eshia ka eje kene ndị odogwu butere ike na chaja maka na ebe na chaja enwere ndị anyị ji eje mba maka na chaja na-eme ife nwanne maazị egwu Eshia United Arab Emirates kasi agenda obodo Colombia na gbambo icholi batego ni gabata ichokwani nani ni ganani na goba Dubai wekweli fenine ibia na Dubai chọrọ ịgba mbọ nwanne m Chukwu ga-akwụnyere gị n'iga gbasakwa mbọ mana enwelu ndị bịara igbo olingo ijuzie fasi na-anata afụfụ na Dubai mana ka m gwa gị eziokwu nwanne m Dubai amaka mma Dubai amaka mma ya melụ njibụrụ igba ka ndị ekene ndị butere ike eziokwu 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 ike bụ tiniga n'ife na-ekwu ije egwu ndị ọma bi na Dubai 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 ya bụrụ m ịgba n'ebe na-esi Chukwu ka njeke n'odogwu onye mere ijele ji mgbali Dubai akapụtalụ mụ n'obodo asị n'ugwu ụkwanyelụ nwaanyị ji amụ ime n'ụwa nye ka ji bụrụ ịgbachebe obodo onye ka na-ekwu maka ya ka na-eti nwokwu ọra dogbo gbọsọ ọgụ nazi ya ezu nwa okolobịa bekene igwe nazi aka melụbisa na Dubai igwe ụmụ okolobịa n'ọya dịrị gị na mma iso na ndị ọma butere ike na Dubai aka na-emekọta na Naịjirịa CEO n'ọbụ ụlọ dị na services cargo ọmụkọtụ wizi lakabaka ojikọtene mbọ igwe na-abịa igwe na-abịa n'ihe adịghị mụ ọkwa gị bụ gị jele aka na-ewe ya bụrụ m igba n'ebe niile tọ n'otu ka njeke n'odogwu ọgaranya maka si eli ego ezu nwokolonye n'Imo steeti mmiri awilo nụrụ ala my sponsor odogwu nwere obi eji eme ọgọdọ alụkwa aka na-egbu nwata ntam aka mere ụbọchị ọma anyị na mgba mmiri odogwu amoso ọgụ n'igadili iso na ndị ọma na Dubai n'ijele onye nwe egwu my sponsor n'igbu mgbili gbasi jele ejebe ife mmemme ikpo ya niile kpụrụ ya ụgwọ ya mmiri n'iya
ọgọdọrọ maka esele obi ibu sali mmiri jele ne ya ọgaranya nwere obi sali dalue egwu mejebi Imo steeti ọzọ aka m nọkwa n'obi odogwu mmiri ewile nụrụ ala odogwu ụmụagụ ụmụ ogbenye na chaja ọgaranya nwere obi eji eli ego ọgaranya nwere obi sali mmiri ewile odogwu agbosu ọgụ bilikwali onye sili jele gaba n'ilu ịbịa na chaja gburugburu ndị na-emere ọgọ karịrị akarị ọgaranya nwere obi sali ị na-emere ụmụ ogbenye na-ala ka akụkọ gị mmiri ewile n'ụlọ ala chiamanya anyị na mgba mmiri chinanyị gaba aka mere kọntena na starbasta mmiri ewile biko na mụ kenere ya ndogwa gbasọ anyị ka na-ekwukwa maka ndị ọma bi na Dubai ndị kpatara ike ọwọ ndị ike fakarịrị amụsụ ebe ka egwu m na-eje Maazị Dulum ka je na-agwa tezinifite ka nje zite odogwu bụzara ike nwa kpara akụ na nwa onye dụka a na-ekwu okwu ya Mr. Sunday Anosi odogwu agbọsọ ọgụ na chaja ihe adịlị m emume kene Anosi odogwu agbọsọ ọgụ na chaja agụatezinifite ka isi eje ọgaranya ama aka si eli ego aka na-eme gba mmiri na chaja odogwu na ibutere ike o jidole eme ọgọdalụ Anosi odogwu ikputu na agba ekene ya dịrị gbadika atụ egwu ochi ụnụ ka dalụ jere onye wegbu na si Anosi n'ihe adịrị m aka na-eme kọntena dalụ aka merụ ndị Afrịka kọntrị ji udo ebube imela Afrịka kọntrị fede ebube na Dubai igbotu na-agba aka na ego gị kalaka oji dọla eme ọgọ oji paụnsị eme ọgọdalụ nwoke onye njele nwanne ji eme mma agụata na anyị nwere odogwu oji moto eme ọgọ oji kọntena eme ọgọ Anosi igiligwe asị na ihe adịrị m igbotu na-agba aka nwanne m n'ihe adịrị ka m bụrụkwa egwu jeke na ezigbote ọkụ aka Anosi fana bụ dịka ejima ebe ọ bụ na ịfụlụ ikputu na-agba eke na ya n'akụkụ ya ihe afọ obele nwa na-agba mbọ n'eshia ọ bụrụ maka onye Somto onwe omego aka na-eme njin aka na-atụ ụgbọ dị mma odogwu butere ike na Dubai iso na ndị ọma Ebonyi steeti ka isi eje ije eburu m egwu m jebe n'Ebonyi steeti ka nje kene odogwu butere ike chọọchị dịịlị n'ụjọ anyị na-efele alụsị na-eme ọfụma ka na alụlụ abụrụ maka nwa na-agba mbọ n'echi a Somto nwa omego ndị adị nwa omego n'ihe adị n'ijele na-ekene gị n'iso na ndị butere ike na Dubai
o weta gị na mmemme ọ na-elie gị na-ajụ na gwụkwagwụ nwa na-agba mbọ na ego ga-ada agwụ egwu ebe isi bute ike nwa na-agba mbọ gwa kene m maka na ịkaliga egwu na ịkaliga egwu nwomego n'ihe adị nwomego n'ihe adị ijele na-ekwu nwomego n'ihe adị ya bụrụ m ịgba n'ebe n'Enugu steeti ka njeke n'odogwu onye ka a na-ekwu maka ya odogwu egbo sọgụ Chukwuemeka nwa aka chịrị anyị na jọmpin n'ahịa Adam chicha anyị wee mesịa wee bụrụzie petro n'ahịa chairman anyị ji ebe ọnụ na chacha ịbịa na chacha gburugburu jụọ maka onye na sonu eminado odogwu patalike na nwa ofu onye sili jele gaba n'iru o mee ka mara na ọ bụ na ilu 39 years ọ bụ na ibutebolu ike ịbakwa 40 n'ọkwa let us share the grace and ask God for mercy. Odogwu amoso geminado chairman anyị jem ọnụ onye agụba ndị butere ike na Dubai eminado n'isogbu odogwu amoso gụ n'Enugu aka na-echanye na chacha ya bụ chairman n'ijele Michael nke n'elugbo odogwu ịgụba ndị butere ike n'osoro ndị ya bụrụ m ịgba mụ na n'Imo steeti idatọ ka nneje ka ndị eke na odogwu butere ike n'Imo steeti onye ga-emere ebere ka izizi na manatọ odogwu agboso obodo aka na-eme ọgọ na chaja African grocery #1 onye na-enye anyị ife anyị na-eli ọgaranya ọmaka esi n'ọgọ Rudi Chenji anyị jem ọnụ Rudi Chenji tawawa ọ bụ na ịchọrọ ịkwụrụ ego na ọ bụ na ịchọrọ iwe ogo chabala m tawawa odogwu Steven egwu ọnụ ka m na-ekwu onye a ga-emere ebere na manatọ ije na Alcantara chabazie na African grocery ya ije na Fresh Sport anyị nwere African grocery ibe niile ji bili na Igbo ibe na Dubai ka njeke n'okoye m ofu onye tawa wasịrị m jele ọ bụrụ na ma nọrọ nso ijekwu ya ọ bụla ife ka ọ masịrị ọ bụla ife ka mọni ọ bụla ife ka dọla ana m ekwu maka aka ekpuchi ọnwa na Nkanu aka ekpuchi ọnwa iji eme ọnụ obere nwa butere ike na Dubai iso na ndị ọma iji eme ọnụ aka ekpuchi ọnwa n'ihi adị eburukwa m Igbo nnaba n'Imo steeti ka njeke na odogwu butere ike akpakwulu udene na-esi arụrụ arụrụ odogwu na-eti onwe mana onwe na-atụ ya ụjọ a na-emekwu maka igwe onwe onwe ya
ọgaranya ma ka esi eli ego na chacha igwe onwe n'ihe adị igwe onwe mana onwe na-atụ ya ụjọ odogwu gboso ọgụ na chacha odogwu gboso ọgụ n'Imo steeti aka na-eme American pass n'ihe adị igwe onwe kedelu mezigbo ọkụ aka gị gị na ya dịka eji manụrụ na-eme ka nwanne a na-emekwu maka onowu igwe nke izizi na Dubai nna m ochie n'Ọkịja onowu na ya dị odogwu gboso ọgụ bilikwe aka na-eme kọntena onowu na nwadị anaghị na-ekene ofu onye nwere ebe anyị na-alacha o nwere ebe anyị na-alacha aka na sisere wadalụ onowu onijele na-ekene amụrụ egwu m jebekwa n'ofu ebe anyị jee na 301 ka ndị kene odogwu si Enugu steeti ebe mba Ụbaikoko temple chairman anyị ezigbo mmadụ n'Enugu Ụbaikoko n'iso na ndị ọma bi na Dubai agụba gụnyere gị mmadụ onye ilogolo agụwe our able chairman na Emirate Brothers our chairman na Emirate Brothers Ụbaikoko n'ijele na-ekele iso na ndị ọma butelike na Dubai ndị ọma bi na Dubai ndị ọma bi na Dubai ndị ọma bi na Dubai ebulukwa m ịgba n'aba n'Imo steeti ka ndị ekene odogwu nwere ego omogobia dị ọcha Daddy Brent ka na-ekwu okwu ya Chigozie nwa aka na-eme ọgọdọ alụwe Daddy gbọ nsọ na ihe dịrị m ọ dị keke na chigwe enyi ọsọ odogwu butere ike na Dubai Daddy gbọ nsọ ndị na-emelụ ụmụ ogbenye ọgọ iso na ndọma bi na Dubai Daddy ya bụrụ m ịgba n'aba n'Isochu ka ndị ekenela nlọdụ njem ọnụ onye kpọtara m mgbe m nọrọ na chaja kpọrọ m wee tinye n'ụlọ si m bile ebe a igwe bichiri ụzọ n'ihe adịghị m ofu onye nwere African grocery na chaja igwe n'Isochu igwe White House udeze n'ihe adịghị m udeze nwoke ọma na si m ekele m dị odogwu ambụlụkwa ịgbanwe ekene nwanne nwoke Ogbuefi Kizz Ogbuefi Ugo bụ nna ya onye ka na-ekwu okwu ya anyị na-ekwu maka Vitalif odogwu na-enu ilu onu oge ilu nwanne m ịlachabachuga Vitalif ndị a bụ nneọma butere ike na Dubai aka nnọkwa n'Isochu ambụlagwu wee jekene odogwu the Canadian master pilot akasịrị ike na steering Alhaji Bello onye ọcha bịara ụwa n'oji n'Isochu Akwa steeti ka isi eje Alhaji Bello na ijele ekene gị odogwu ije ya bụrụ m ịgba n'aba n'Enugu steeti na Nsụka ka nje kere ezigbote ọkụ aka Alhaji Bello anyị na-ekwu maka Emi China odogwu kpatara ike na China wee bịakwa Dubai wee bụrụ ike ọwụwa Emi China daalụ anyị ejebekwa n'Isochu
Jeke no want to see Kenny so track palaya. Agamu. Ufoya silimi jala mbenda no bodo. Moka lobby na mesano ya. Okwa wani so chukwalu mechalo balu mulu tata. Awane ya delimo. DJ amala. Awani so tuni yadi. Akana lokote na dalwe na customer gina kalila. Yabolo mi majeke no kwa konwa ezigboto kwa kayonye ka na ekwoku ya Izuchi kafi odogwa boso n'Imo State Ibia n'izu ogi chobodogwu Izuchi kafi aka kpucha wani ya dilim Ijele nekene, ijele na mazi nekene Izuchi kafi ndoma bi na Dubai Yaburu mi majeke no fodogwu Odogwa boso na Nsụka Asege takonne Na pitare na tako Aina kuma kojune mongo na Lekki Tanko Mohammed Our able chairman na Nsụka Progressive Union Our provost na Enugu State Association Dubai Awoloma kema apada Akana me container Wanu me kenegi mabada Odogwa boso na America go Jalo ya webu na kenegi Yaburu mi bana bakwanu nenugu Kanje kenaka nebunya nyabati na chaja Yudi container Obuda kizizi na chaja Oja sopo kizizi na chaja Uyudi ni adele chale Akane bunya nyabati dalwa Njama bila Dubai Njama bila Dubai Njama bila Dubai Aika no kwa nandama bila Dubai Makana mwade rike kwa Ife bi na Dubai kalele Yabolo me ba mu jebe na Noble Shipping Services Kanje kene our managing director Ibe na Noble Owolo dogwa yije mono Oye kona no wa Ekopu Ekote Egofu Udogwa bosog na Anambra Jele kene gonye kwe Kambuli banaba na kweze Kanje kene italo na kweze Our able vice chairman Na Anambra Progressive Union Chaja Italo Iso na ndi ọma na Dubai Kambuli wajekene nwanne nwoke Ajalino Brudi change Obele nwa chinyela akụ na nwa Kajo mogodalo Kankene kwa onye buchi nwa Fokanizer nwanne m Akamele kaya ala adam Iya adele nwanne gị Mazi dulum kanje na kweze Kanje kene up Jesus Odogwa bosog na chaja Akane African country di jembe Oji robata ye mogo Obu ni neze ya nakoko Obu ni for Jesus Na ya ni ya fumako M4 Fruit salad umwasa Odogwa bosog na Anambra Odogwu patalike na Dubai Iso na ndị ọma Mako ni jele wanne gị na-ekene gị Odogwu Ihe adịlị me Ije
butelike na Dubai. Ibia na chacha anyị nwere Biafra umbrella. Ije na Rumeli Cargo iya fe umbrella anyị dị kwa nwanne m. O nwere onye ji ibisi, o nwere onye isi anyị na-ebula anyị ụzọ na umbrella. Udogbo gbosogu n'Enugu, fruit salad ụmụasa. Ololo ololo n'iga dịkwa, ololo n'iga dio. Awa ya bụ chairman na umbrella. Ololo gaba n'iru na anyị kwuru n'azụ. Ide na umbrella. Anyị nwere mmadụ dịka Ifeanyi Chukwu. Aka na-eme kamani. Ibe agwa Nsụka ka o si eje. Afọ ọnụ oke ọhịa. Ijele ekele. Ihe akwụkwọ si je fine boy n'Igbo. Ebony Black ụmụasa. Kelezere m the youngest si je. Ezigbo mmadụ aka na-eme kamani na umbrella. Ke maka Italian material. Odogwu Agbosogwu na Ebonyi State. Echi abrafia o. Icho keke ego bi uso eke ego bi uso. Udeji eke ego kizizi na Dubai. Echi o ni gadi o. Ihe bụ odogwu nwoke si eli ego. Nwoke gbaziri agbazi topu etopu. Iso na ndị ọma na Dubai. Yala na-ekele. Ije. Ebulu m ịgba mụ na bana Nsụka n'iharụmọ. Ka nje kene obodo ogwu nwere ife. Ọgaranya ji efi eme ọgọ. Ọgaranya ji efi eme ọgọ. Ejo Mighty gadikwa. Ejo Mighty. Ọgaranya ego ya tolo ogologo. Afọ bụrụ dị change. Ezigbo mmadụ na mgbamili. Oji moto eme ọgọ na chaja. Ife onye siri jele na mma panya gị moto ịnyaba. Maka na ife na-eme n'elu ụwa na ọdị m mma nọrọ. Ọfa nwanne m iso na ndị buteli ike. Ọfa nwanne m iso na ndị ọma jemọnụ. Ya Ejo Mighty odogwu. Ọgaranya maka esili ego. Agụba nzere Ejo Mighty odalụ. Ebulu m ịgba mụ na banụ na mọkpala ka nje kene odogwu. Ịbịa na mọkpala o nwere nwa Chukwu mele ọgọ. Ototo nwa na Dubai. Okwu ya ototo dogbo Agbosogwu. Aka na-eme kontena. Aka na-eme bisi n'ụmụ ogbenye na Dubai. Mọgọ na mọkpala. Ife zụrụ na Dubai karịrị akarị. Eziokwu n'iso na ndị ọma. Ototo nwa kwere m nkwa si m ijele. Mma ebunye gị ụgbọala dị mma. Ototo nwa na ijele na-ekele gị n'egwu. Rudy Change odogwu Agbosogwu n'eria 2. Okwu ya ototo n'iso n'odogwu nwa. Eburu m ịgba na ba n'Orukwu. Ka nje kene odogwu n'Orukwu. Jee kwado proje Itakwa. Onye bụ akpanaki mana ọ na ya iyo. Maka na eziokwu na ndị Igbo aya ada ya iyo. Awa ebu chairman na Exos. Awa ebu chairman na Rumeli Cargo. Obi Jesus na-adịlị m. Oke nwa na Orukwu na ịgadie chọọchị niile ịnọdịa n'efele.
alụsị na-eme ọfụma ka na alụlụ ụlọ ọlụgbamba oke nwa na ọlụkwu n'ọchịchị gị danye mma odogwu agbasa ọgụ na Anambra daalụ eburu m ịgbajebe n'ọzọ ụbụlụ ka nje kene nwa butelike na Dubai onye ka na-ekwu maka ya Chijioke nwanne m odogwu agbasa ọgụ na gburu nne ji ise si ije na-eriatiri ego jụlụ oyi n'ọzọ ụbụlụ egbe m ọzọ ụbụlụ nye ka isi eje mma ịbịa na Dubai gburugburu ịjụ onye na-agba ego jụlụ oyi nwanne m na ego ya jụlụ oyi ọgaranya na-eri ego n'ụkọ ego ọgaranya butela ike na Dubai odogwu agbasa ọgụ n'ihi ya dị eburu m ịgba nke n'ezigbo ọkụ aka ya aka na-eme BM dalụ eze BM dalụ odogwu agbasa ọgụ na Anambra dalụ ego jụlụ oyi si m kene gị enwere ụfọdụ ọgwụ anyị ji eje mba Emeka nini n'ihi adịla anyị Daddy Princess ezigbo mmadụ n'Ebonyi steeti ego kwekote na ego jụlụ oyi na-ekene iso na ndị ọma ndị butere ike na Dubai Daddy Princess dalụ ya na-ekwu bụ ndị butere ike na Dubai ndị kpala elisia ndị a na-ekwu maka fa akaliga amụsụ maka na Dubai nwere ebuwe mpụ ka mbụlụ ịgba ka nje na Nnobi ka nje kene Ogbuefi na Nnobi odogwu patala ike na Congo aka na-eme ndị African country jide ebube ọ bụrụ maka ife si na ji ife Congo ojidole eme ọgọ na chaja aka na-emela spare parts na biara ife ni ya adịla ijele Ogbuefi na Nnobi dalụ iso na ndị butere ike na Dubai Ogbuefi ojidole eme ọgọ dalụ kenelu m Ifeanyi Chukwu ezigbo akụ aka gị ezigbo mmadụ na Congo Ifeanyi nwere ego ka na-ekwu ọ na-eri ego n'ụkọ ego ọgaranya obi dị ọcha gentleman dalụ eziokwu na ịkụba ndị butere ike na Dubai na mmadụ erike Maazị Michael onye kwere ezika ezi oyi m na anyị ga-anakwa ahụ maka na mmadụ erike maka na ife anyị gbara n'ụzọ etekekwe maka na mmadụ balụ gbasara asalụ na Dubai mana ka mbụlụ ịgba jee n'Imo steeti ka nje kene ezigbote oyi ọkụ aka m eze ama ama na Mgbadiko Kilitman husband material abụrụ maka Elochukwu ya adịghị ka m si Chukwu ihe adịla ijele ka mbụlụ ịgba jee na-agwata ka nje kenoke oyi ebu Petron na-agwata meska nwodo kodo polisman anyị nwe na-agwata meska nwodo n'ihe adịla m ka nkenekwa eze nwata ezigbo mmadụ na-agwata ezinibite dalụkwa anyị ka nọkwa na-agwata gịnalụbeje nga odogwu agbasa ọgụ na-agwata anyị si na-agwata na-abatakwa n'ụgaba anyị onye ka njele ikere n'ụga obere nwa butere ike obi dị salịsalị ọrụ maka Chidi aka agụ aka na-adọsa agụ ọnụ o ji kọntena eme ọgọ
ezigbote nwanne onye kpu ihu ka ewu na-eso aka agụ ya alụ aka agụ n'ihi adịla ijele ka mbụlụ ịgba jee n'Ebonyi steeti ka nje kene gentleman anyị ji mmanụ na Chaja Friday ekpo ọkụ aka eze ama ama na mgbaliko jele ekene eburu m ịgba na Enugu steeti ka nje kene onye nwere obi eji eme nwanne ebe ka m na-eje n'Enugu anyị abatazie na-achị anyị chebe onye a na-akpọ Okechukwu nwe mọsụ aka mere Castero n'agha Adam importer and exporter ofu onye nwere ebe anyị na-alacha aka na Chaja nwa mọsụ n'ihi adịla ijele gaba n'iru na ego gị akarịga m nsu ije eburu m ịgba na na-ekwula ọbịa ka nje kene ofu nwanne m ezigbo mmadụ njem ọnụ anyị Igbo gba focus anyị si na-ekwula ọbịa na-abata n'obi ọrịa m oke ọyị m na Dubai onye mụ na-ebidola ije ọlụ a ọwụrụ maka MC Filipino di nwaanyị na-akwa akwa n'ekwula ọbịa ga-alụ anyị abata n'Ebonyi steeti ka nje kene Elemchi ofu onye na-ekwula ya ọnụ anyị na Abuja man of God na-aṅụ nkwụ na Chaja ga-alụ okwula ọra ijele na-ekene gị onye egwu m ka nkenekwala Vincent n'Enugu ezigbo mmadụ gị ga-adị omemgbe oji daalụ n'egwu m chetara gị Wisdom Ikechukwu Ejiofor ezigbote mmadụ na Chala n'Ọka oke ọhịa ijele na maazị na anyị na-ekene ndị Chaja si gị Wisdom gị gaba n'iru omeọgọ ndị nsọ na Chala Ọka eziokwu eziokwu na mmadụ erike mana anyị na-ayọ ndị niile nọ na Chaja na Dubai biko onye anyị chetara echetara onye gbaala maka na egwu ka nkụ anyị ka na-abịakwa ọzọ Emeka Ọfọdụ ya adịla m ezigbote mmadụ na n'ụkpọ ka nje n'Enugu steeti na Nsụka ka nkenekwe Prince Ike ezigbote mmadụ na Lagos Ikechukwu daalụ kedu maka aka kpụrụ isi zuru ụwa ọnụ nwa God ezigbo mmadụ na Abia steeti oke ọyị m daalụ ekenekwa nwata n'anya okenye na mgbada ofu onye n'Imo steeti pilot aka siri ike nwata n'anya okenye na mgbada Obinna daalụ iso na ndị ọma bi na Dubai wee kene m unu wee na-asị na adịla Igbo na mma kee maka kwere ka ihe a n'Ebonyi steeti Baba Blue Chimbata Maxi Michael na ị gara maka agụba ndị ọma bi na Dubai na mmadụ eke mana emesa na ijele na mazi ya dakwa ọzọ ije ụna amala ụna